ndidi n'ọnya na-elu elu anyị wee sị na o wee ndidi ọya na-eli azụko ndidi amaka ka anyị nwelu ndidi n'ebe ndidi amaka ka anyị nwelu ndidi ndidi amaka ka anyị nwelu ndidi onye iwe na-esili ike iko nwere onye ife na-esili ike iko nwere ọbụ iji dị ndidi na-enụ emetụ ga-ata onye ndidi na-ebi n'ụwa na-ebi ewu ụmụnne m nne anyị na-etiri egwu egwu n'ụwa egwu na-etile nso ndidi amaka ka anyị nwere ọkọmụ nwere ndidi ọdịmma ya ka mụ ji ete egwu ọkọmụ nwere ndidi ọdịlị m na mma ya ka mụ ji ete egwu onye ibe na-esili ike biko were ndidi akwa ijiri ndidi na-enụ emetụ ọgata dị mma onye ndidi na-eli azụ ugbo nwanne m ụmụnne m ewu ụmụnne m akụkọ na-akọ bụ maka ọnwụ n'enu na ọnwa mara oke bezenụ ọnwa mara nwata n'enu na ọnwa mara oke nwanne ọnwa mara nwata ọnwụ bụ lọgamọ na nna m ọnụ mbachi nna m ọnụ mbachi onye bele n'ụwa n'oga na onye nọse n'ụwa na-aza mmụọ onye bele ụwa ga-nwụọ isi bụ ka ibu nwanne m ọrọzani yo isi bụ ka ibu ụmụnne m ọrọzani yo mmadụ bịara ụwa ụmụnne m ya mụrụ ọnwa nwee na mmadụ bịara ụwa ụmụnne m ọ nụrụ ọnwa nwee na mmadụ bịara ụwa ụmụnne m ọ lụrụ ụlọ nwee na mmadụ bịara ụwa ụmụnne m ọ gbara moto nwee na n'ụba n'ụlọ nwanyị nwanne m n'ụsị anụkwa sigbo ọnụmba mụrụ ụmụ nne m na-amụkwa sigbo n'ụba lụrụ ụlọ nwanne m n'ụsị alụkwa sigbo n'ụba abalị moto nwanne m gbasa gbagwa sigbo kedu nyere aka n'ụwere ike ejeni na basili nne onye na-eme n'ụwa nwanne m ga-ekwe eji abụ nna m ọnụ ụbọchịwe ezi nna anya debo ụnyami na-ebe ọzọ bụ na iru olise ọnwụ bụ gwagwọ ka onye ọbụla ji chukwu ọnwụ bụ gwagwọ ka onye ọbụla ji chukwu chudo n'ụbọchịwe iko nwere chudo n'ụbọchịwe iko nwere ọnwụ bụkwa ụgwọ onye ọbụla ji ana-ekwezo n'ụbọchịwe iko nwere ana-ekwezo n'ụbọchịwe iko nwere iko leta okwu nneko chudo n'ụbọchịwe chụdị iko leta nneko ọnwụ bụkwa ụgwọ ka onye ọbụla ji chukwu ya MC Chudi Ọnụmba ọ bụkwa eziokwu na Ọnụmba chibe anaghị ọgbọ mana Ọnụmba ka nọkwa nnọ onye ka eji ayọ chukwu ọnwụ ya ligwe achara ka o tolu ebe ọ ga-etote ejedebe ife chikele ka ọ ga-abụ onye mere Ọnụmba o debere akụnụba n'elu ụwa wee na onye mụrụ ụmụ mụsụ ụmụ arọ ọzọ ụmụ ya wee lụọ nọ n'elu ụwa wee na-ana
ife oge emezi ọzọ. Hey! Alele. Ije, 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 ije. Egbe! Ojeguye! Ade! Ewu nwanne m o! Doctor, oya chọrọ m akụ ebelis ihe ọra ka isi ejo ega adị ewu nwanne m ewu oya chọrọ m onye ọma akụ n'ịga dị akụ onyami na-agwa ọzọ ịgbara ịgba onye omelezi nwanne m elezi rilo nwanne m rilo onyami na-agwa ọzọ ịgbara ịgba ndidi amaka ka anyị nwere ndidi ndidi amaka ka anyị nwere ndidi onye didi na-ebie n'ụwa ụmụnne na-ebie n'ogugo oko ya nwanne okwu weze n'ihe dị obi onyami na-ayọ n'ugo n'ogo ịya adịla echi obi nwamọbụ agụ aisi olugu ife esi ele ọkụ mana ya akụ dị n'ọfịa agụ aisi ọwọ́ ọjà na ọ̀rọ̀ ọjà ọjọ́ ọ̀pọ̀ ó lè tìrì sí àwọn ó sọ ọjọ́ ọ̀nà èjì ìjì wẹ̀lẹ̀ àwọn ẹ̀sìn lọ́bù ndụ azụ ugbu amara ga nje ndo akwa lere ka na emere enwere ndidi amaka enwere ndidi oge m obugo nwanne m isi m oke na-elezi nwanne m elezi nwanne m elezi asị Igbo elezi asị Igbo ọrịa m ọbịa ekele gị ị ga-adị o sie ọnụ m elezi nwanne m elezi nwasị Igbo onye gazie onyami na-ayọ ndụdo adịla ichiko ya daalụ ndidi amaka enwere ndidi ndidi amaka enwere ndidi ndidi amaka enwere ndidi ndidi amaka enwere onye omefe anya nwanne mefe anya ogwugwu ba n'ihe dị nwamba ọba agwọ nwamba ọba agwọ ya ife anya ọgwụ ekele gị alụ ndidi amaka ka enwere ndidi ndidi amaka ka enwere onye ụmụada na-enwere m na ọnụ ugwu be n'ihe dị onyami na-agwa ọzọ
onyamina yonugo mama adilo so that was aka meloko I snow ene ku no nwele bana me o ndị Igbo wee sị na oke efi ọsọ oke mmadụ achọ ya ọsọ esi na nkelele gị chuno so katanga ọmụ ọba agụ a sị na nwanne dị na mba ọkpa ili igwe ọ dị mma tie chuno so nwanne m chuno so nwamma ọba agụ katanga nwanne m ejo ene adio oya mi na wozo agwale belo so keyboard man engineer egadio ewu nwanne m lawyer n'egadio lawyer let's go for one lawyer oh yeah my own boy lawyer let's go you're not kisi eje o alụkwa ndị amaka ka anyị nwere ndị ewu nwanne m onowu nwanne m ezoghị ndị ya n'ime je onyami na-arịọ ọnụgo onowu alaechi onowu ekele ngo kelele mu ekele nwakọ nwaga ewu nwanne m ekele ihe adịlị m onye ọma ekele nwanne m nwa nwoke n'ihe adị nwaga ndewo ndewo n'alụkwa ekele nwaga kenele mo obaino the people photographer obaino igadi o ndị amaka enwelo ndị ewu nwanne m chikwe banugo nwanne m ibatu ni ado na mi na yo ndo hello even esiliga biko nwere wijili ndidi nno o emeso ya sadema onye ndidi
onyo bọni nweze onye nwa bụ eze ekele gị ike na Lagos isi na nkenele gị nwanne gị bọni nweze ọgwa nwanne mmadụ bụ chi egwe ije ije oyo ije oyo ije oyo ije aye mmanwụ onye ọma n'ụzọ nwanne m onume ekele ego nwa mmụọ bụ agwọ eze ya n'ihi adị nwoke ke nwanne m ogo nso nso okeke chale eze ebu n'afọ ama ọba ahụ ka nkene gị ikene Chuma Chuma ọkafọ mgbabo okwu bụ ego nwanne klef ị ga-adị onye ọma Chuma nwanne Chuma ọkafọ Chuma nwanne okwu bazani adị okwu bala ego eze obe ya nwalo ya enwelo ndị amaka enwelo ịgala ejuje nwanne nwejuche na adị agba ejuje nwanne nwanne leso eles ojisa ịgadị n'alụ ndị amaka enwelo ndị amaka enwelo onye ka olize nwanne ezo ihe n'ihi adị olizo ami na-arịọ ndụgo chasị nwanne m palata nwanne m ewe ya chọla m palata na agbala kedu maka ọzọ n'Igbo ebe anyị ọzọ ị ga-adị ebe anyị ọzọ ndị Igbo n'ihi adị onyami na-arịọ ndụgo ebe anyị ọzọ ọdụkwụlọ menga ekele go n'alụ ndị dị amaka anyị nwere ndị dị amaka anyị nwere ewu nwanne m nnadị n'ihi adọ nnadị agbalụza nwanne m nwasị ome n'alụ ndị dị amaka anyị nwere onye ọmụba ka nwanne m ogbuli n'ịga dị onye amị na-agwa ọzọ ibe bụ na iru olise tie ọbịa ka anyị nwere ndị dị amaka anyị nwere ewu nwanne m onyami na-agwa ọzọ bebụ nairose onye ọma nwa bụ nwanne nwachidogwe n'ihi adị onyami na-ayọ ndụgo nwa bụ nwanne nwanne Okechukwu nwanne onye ekpuchi enule ya agwanne otibele nwanyị Ọnịchado n'ezi oli akụgo a sị na mma nwaanyị na ọ dị ya tie ọbịa
alụsị anyị na-etiri mmadụ tie onume ekele mbọ ndị anyị ji eme ọnụ ele ya si nwanne n'ogbo Igbo lida ele ya si nwanne nwoke ogbo ogolobi akana onyami na-egwe ọzọ Igbo lida tie iwo gachu ma nwanne iwo onume ekele mbọ nwanne ọba ya nwanne Eze Junior anyị si na ndị ilo chere echiche mana ọ gara echiche ndị ilo ọ na-amalite ọrụ daalụ amotu nwanne ihe ọrịa n'ịga dị oge tamosu osingo ihe adịlị m unamina ya ndụgo Odisi mumu kanaligo Loji noga ni udojo Lojo kosisiya Iroko trio Dalowa Iroko trio Okosisi Dalo Udoji wanlame Aiwelebu wakena lato Alati mwibo wanlam Logo alati mwibo Gentleman alati mwibo Egadio, allo, hije, egbe, tio, obia, udoji lemu na walam, kakala, udoji walam, wana boni anui, boni wanage, boni zulumado kaliaka, zulumado. Boni weli benema boni anwe asina oge bi boso oge mmadụ achọ ya ọsọ asina mma na-ebekwu aka ọ dọrọ m nko dalo nwanne Olise nwuyeke Olise nwanne go nwuyeke ya bụkwa